Abalị 25 n'ime ọnwa nke itoolu n'ime afọ a. N'isiokwu anyị ji wee bịa n'uhuruchi a, Anambra Steeti kere nnukwute ajị n'ume ịchịgharị ọnọdụ na ụlọ ọrụ ABS iji wee nye ya ihe ọ chọrọ. Ndị eji okwu ha agba izu etogo aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo na mbọ ọ na-agba ịkwalite ezi ọnọdụ agụmakwụkwọ na steeti a. Ụmụaka ndị ala anya bụ Naijiria egosipụtago na ha bụ udo n'obi, dịka isi ụlọ ọrụ nke mba Belgium na ala anya bụ Naijiria dị na Abuja chịkọbara ihe eserese asọmpi ngosi gbasara udo. Na mba ofesi, ị ga-anụ na mba China agago n'ihu n'ịnwale akụrụngwa ogbunigwe nke ha rụpụtara, bụ nke ekwupụtara na ahụtụbeghị ụdị ya kamgbe otu okpukpu afọ gara aga. Cheta na aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo bịara maka ime ka ọnọdụ akụ na ụba steeti a kwudosie ike ma kwalite ezi njirimara ndị Igbo. Ka anyị nye ya nkwado iji mezuo ebumnobi a. Ịtọzi ntị na ligara akụkọ ji bịa n'uju na uhuruchi a. Buchi Ilodigwe bụ aha m. Kọmishọna okwu gbasara mgbasa ozi dị n'aka na Anambra Steeti bụ Dr. Law Mefor amego njem butere ya n'isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service, ABS, nke dị n'Ọka, ebe ọ nọ wee kọwaa mkpa ọ dị ịchịgharị ọnọdụ na ya bụ ụlọ ọrụ. Dr. Mefor ka ode akwa kpụtọrọ ọkpụ na ya bụ ụlọ ọrụ bụ Barrister Onyekwelu Ndereka na ọtụtụ ndị dịgasị iche iche so wee bịa na njem ahụ. Ka Kenechukwu Chukwudị kọtọpụrụ gị akụkọ a. N'okwu ya, Dọkịta Mefor kwusiri ike na dịka Anambra si nwee mmadụ karịrị nde 10 bụ ndụ na-echekwuba ka enye ha mmụta zuru oke site na ihe mmepụta ụlọ mgbasa ozi nke ABS, na ebe ọkacha mbọ gọọmenti na-agba iwetagasị ihe dị iche iche ga-eme ka Anambra Steeti dị mma nyegara ndị Anambra yanakwa ndị bi na ya. Na oge okwu nnabata ya, onye bụ onye isi oche ụlọ mgbasa ozi ABS, Maazị Molokwu, kọwara na ABS bụ nke a na-ahazi maka ime ka enwee mgbasa ozi pụrụ iche nyegere ndị Anambra, ọkacha n'ihe gbasara akụkọ ụwa yanakwa ihe mmụta dị iche iche nke ga na-ekwu maka obodo Anambra, ma etinyeche akụrụngwa a ga-eji na-alụ ọrụ. Onye isi oche ngalaba na-ahụ maka ikpe nkwụmọtọ na mgbasa ozi ABS bụ Odoziakụ Juliet Amasiatụ, yanakwa ndị isi oche ngalaba dị iche iche ndị gụnyere Lady Uju Ifediba, Odoziakụ Judy Jeff Nwabueze, yanakwa Lady Tina Ekenta, bụ ndị isi oche sonyere na agbamizu ahụ emere yana njem nlekọta ịhụ ngalaba ụlọ mgbasa ozi ABS ji alụ ọlụ. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS. Kọmishọna okwu gbasara agụmakwụkwọ dị n'aka na Anambra Steeti bụ Ọkammụta Ngozi Chumude agago n'ihu wee kọwaa ya bụ nkesa anọ n'ọdị nso a wee kesaa akụrụngwa dịgasị iche iche eji akụzi maka ihe dum gbasara nka nakwa ime nnwale n'etiti ụmụ akwụkwọ site n'aka gọọmenti Anambra Steeti, dịka otu nnukwute ụkwụ ọzọ azọpụrụ iji wee gosi na ọchịchị nwere ugbu a na Anambra Steeti nọ n'aka Ọkammụta Chukwuma Soludo eji okwu gbasara agụmakwụkwọ eti epele. Ọkammụta Chumude, nke onye nọchitere anya ya bụ Oriakụ Chinyelu Nwachukwu, kwupụtara nke a n'ụlọ akwụkwọ Capital City Secondary School nke dị n'Ọka, bụ ebe a nọ wee kesaa ụmụ ngwongwo ndị a n'etiti ndị dum nọchitere anya ụlọ akwụkwọ dịgasị iche iche ndị nke geriterere na ya bụ amụma. Ka Queen Anigbogu kọchapụrụ gị akụkọ a. Ka ọ na-ekwu na ya bụ mmemme bụ ohere ọma, ọ gwara ndị isi ụlọ akwụkwọ ogogo sekọndịrị ka ha hụ na ha tinyere akụrụngwa ahụ n'ọrụ iji kụziere ụmụ akwụkwọ ihe. Onye chairman nke Post Primary School Service Commission, PPSSC, Ọka, Ọkammụta Nkechi Ikediugwu, kọwara na ya bụ STEM education na-enyere aka iji kwado agbụrụ nke na-abịa abịa maka ihe iche aka mgba nke na-abịara ha. Onye resource officer nke ndị ahụ wekọtara akụrụngwa ahụ dọtara ihe na ya bụ mmemme. Ọ bụ oke mmemme fịọrọ afịọ ma zụọ azụọ ụbọchị Satọde bụ abalị 21 nke ọnwa anyị nọ n'ime ya, dịka odeakwụkwọ kpụchọrọkpụ n'ụlọ ọrụ odeakwụkwọ onye gọọmenti Anambra Steeti ma bụrụkwa onye bụkwa odeakwụkwọ kpụchọrọkpụ na-eleta ụlọ ọrụ na-ahụ maka okpuru ọchịchị ime obodo na echichi, bụ Dr. Nwabufo Nwankwọ, na bụrụzia onye guzobere kpọmkwem ma kwụba dịka onyeisi otu Rotary nke Ọka agba nke 41 ya. Ya bụ oke mmemme dọtara ndị otu Rotary na mpaghara dị iche iche, ndị ma nke ekwe na-akụ n'okwu gbasara agụmakwụkwọ, ndị ọrụ gọọmenti, ezinụlọ, ndị enyi na ndị na-echere ya ezi echiche, gụnyere nwunye aka na-achị steeti a bụ Oriakụ Nonye Soludo, nke ọ bụ kọmishọna na-ahụ maka ọrụ pụrụ iche na steeti a bụ Barrister Beverly Ikpeazụ nke m dị iche nọchitere anya ya, ya nakwa odeakwụkwọ nye gọọmenti Anambra Steeti, Ọkammụta Solo Chukwulobelu, n'imerime ndị mmadụ. Ka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Ọ bụ ihe aṅụrị na otito dịka onye ji ọkwa dịka odeakwụkwọ kpụtọrọkpụ nke ọfịs odeakwụkwọ gọọmenti Anambra ma bụrụkwa onye na-alụ ọrụ dịka onye nneta anya odeakwụkwọ kpụtọrọkpụ ụlọọrụ kọmishọn na-ahụ maka okpuru ọchịchị ime obodo, echimechi na ihe metụtara obodo, bụ Dọkịta Nwabufo Nwankwọ, bụzi onye ewubere dịka onye isi nke 41 nke Rotary Club of Ọka. Ya bụ mmemme bụ nke dọtara ndị Rotary sigasị n'ebe dị iche iche, ndị nkụzi, ndị na-alụrụ gọọmenti ọrụ, ezinụlọ, ndị na-echere ya ezi echiche nakwa ndị oyi, nke gụnyere nwunye aka na-achị steeti a bụ Oriakụ Nonye Soludo, onye ọ bụ onye kọmishọna na-ahụ maka ọrụ pụrụ iche bụ Barrister Beverly Ikpeazụ nke m dị iche nọchiri anya ya, odeakwụkwọ gọọmenti steeti a bụ Ọkammụta Solo Chukwulobelu, onye jibu ọkwa dịka onye ambasadọ nke Naijiria na mba Spen bụ Oriakụ Bianca Ojukwu na ọtụtụ ndị ọzọ. Mgbe ọ na-enyefe ọkọlọtọ eji alụ ọlụ nyegara Dọkịta Nwankwọ ka onye jibu ọkwa onye isi Rotary Club of Ọka nke afọ 2023-2024, bụ Maazị Chika Ibeneme, kọwara Dọkịta Nwankwọ dịka onye mara nke ekwe na-akụ, onye ga-alụ ọlụ nke ukwuu wee bulie ya bụ otu enu, ma kọwaa na dịka ọkwa 3 nke ọ nọgọrọ n'ọlụ na o mego ka otu ahụ nke ọnụọgụ ha dị mmadụ 75 bụrụzia nke dị 100 mmadụ. Maazị Ibeneme gara n'iru kọwapụta ihe dị iche iche ha lụrụ oge ya bụ onyeisi ọlụ, nke gụnyere ịgbapụ mmiri ọṅụṅụ na ụlọ akwụkwọ Union Primary School Ifitenibo nke dị n'Ọka South, inye ihe eji agụ akwụkwọ nakwa ihe eji ede ihe nyegara ụlọ akwụkwọ dịgasị n'Amansi na Ebenebe nke dị n'Ọka North, inye ndị anaghị ahụ ụzọ mkpọ ha ji aga ije, nakwa ịkwụ ụgwọ ụlọ ọgwụ ụfọdụ ndị mmadụ ndị ahụ adịghị ndị nọ na ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu Teaching Hospital Amaku Ọka. Na ozi ekele ya ka Dọkịta Nwankwọ kwere nkwa ime ka ya bụ otu bụrụ nke si n'ike n'aba n'ike. Ọ gwụpụtakwara ụfọdụ ihe ha ga-eme, nke gụnyere ịhụ na a na-agwọ ndị ọrịa, inye aka na-akwalite agụmakwụkwọ, ikpochasị obodo, ime ka obodo dị ọcha, ime ka e nwee ezi mmiri ọṅụṅụ, tinyere ihe ndị ọzọ. N'oge ọ na-ekwu okwu ka Oriakụ Soludo, onye ọ bụkwa Barrister nke m dị iche Ikpeazụ nọchiri anya ya, toro Dọkịta Nwankwọ maka nnukwu ọkwa ọhụụ ahụ ọ banyere, ma kwuo na ya ga-eji ụlọ ọrụ ya nke a kpọrọ Healthy Living with Nonye Soludo lụkọ ọlụ ọnụ ya na otu Rotary iji hụ na steeti a na-aga n'ihu. N'okwu nke ya ka onye ji ọkwa Managing Director na Chief Executive Officer nke Ọka Capital Territory Development Authority bụ Maazị Osionuko kọwara Dọkịta Nwankwọ dịka onye mara nke ekwe na-akụ, ma kwuo na ya nwere olileanya na ọ ga-alụ ọlụ karịa otu atụbara anya. Onye isi oche na ndị tụrụ atụmatụ iwube ya bụ Dọkịta Nwankwọ dịka onye isi Rotary nke Ọka bụ Dọkịta Ime Ojukwu tokwere Dọkịta Nwankwọ maka ezi ọlụ ọ lụgoro kemgbe ọ batara. Onye ji ọkwa gọvanọ Rotary International District 9142, Ọkammụta AU Nnọnyelu, onye na-anọchite ọgbọnta vootu Ọka North na South n'ụlọ omebe iwu etiti bụ Ọkammụta Lilian Orogbu, onye jibu ọkwa dịka onye kọmishọna na-afụ maka mgbasa ozi na steeti a, Maazị Majume, na onye bụbu onye isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service bụ Sachidobi dị egwu na ndị ọzọ bụ ndị nọkwa oge emere ya bụ mmemme. Dọkịta Nwankwọ nọrọ na ya bụ mmemme wee lụọ ọlụ mbụ na mbụ dịka onye isi ndị Rotary Ọka site n'ịnabata ndị batara n'otu Rotary ahụ ọfụ, ndị gụnyere onye ọda akwụkwọ. kpụtọrọkpụ ụlọ ọrụ steeti a na-ahụ maka ahụike, Dọkịta Obegele Uche Ebo, na ogbo ya nke ụmụ ntorobịa nakwa egwuregwu, Dọkịta Martin Agbele. Site n'Ọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS. Otu Rotary Club nke mpaghara Ọka Central na ngalaba 9142 eguzobego Rotary Ga-aga n'ihu na-akwado ha. Site n'Ọka, abụ m Chukwuemeka Mọdịlịm. Gị onye ọma njem ọnụ, anyị ga-akwụsịtụ nwa ntakịrị oge ebe a ka anyị wetara gị ozi dị oke mkpa. Alachiete azụ, ị ga-anụ na ụmụaka ndị ala anya bụ Naijiria egosipụtago na n'ezie na ha bụ udo n'obi, dịka isi ogige mba Belgium na ala anya bụ Naijiria dị na Abuja chịkọbara mmemme asọmpi maka inye aka kwalite udo. Na mba ofesi ka ị ga-esi wee nụ na mba China agago n'ihu n'ịnwale ogbunigwe nke ha rụpụtara. Chacha na aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo bịara maka ime ka ọnọdụ akụ na ụba steeti a kwudosie ike ma kwalite ezi njirimara ndị Igbo, ka anya ya nkwado iji mezuo ebumnobi a. I'm in love. Oh. Hey, mommy. What? Sonia tomato mix, stand up, Pacho. Sonia tomato mix, stand up, Pacho. Easy to open, easy to squeeze, easy to scoop and easy to store. Dishes come alive with so much taste. Sonia tomato mix, of course. Sonia tomato mix, yes sir. Sonia tomato mix, stand up, Pacho. I'm in love. Oh, with you, of course, my darling. Sonia tomato mix in a new stand-up pouch. In a world that never stops moving, stay in control with a bank that's always working for you. Even if your internet connection shuts down, banking continues instantly with our USSD code *7111#. Experience seamless transactions on the go. Settle your bills, top up airtime or data, sell FX, and more with the Key mobile app. Speaking of more, you can automate payments and savings on multiple accounts and also stay up to date with your investments on the Key mobile app. Experience branchless banking today. Keystone Bank, we grow together. I'm in love. Oh. Hey, mommy. What? Sonia tomato mix, stand up, Pacho. Sonia tomato mix, stand up, Pacho. Easy to open, easy to squeeze, easy to scoop and easy to store. Dishes come alive with so much taste. Sonia tomato mix, of course. Sonia tomato mix, yes sir. Sonia tomato mix, stand up, Pacho. I'm in love. Oh, with you, of course, my darling. Sonia tomato mix in a new stand-up pouch. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị fọrọnụ. Akwụkwọ nsọ mere ka amata mkpa ọ dị ịzụlite ụmụntakịrị n'ụzọ kwụ ọtọ dịka omeji, ka a ghara ịgafe ụzọ dịka ha na-eto. O wee bụrụ n'ịgbaso nke a ka ụmụaka nọ n'agbata afọ 8 wee ruo afọ 10 nọ wee bịakọọ ọnụ igosipụta otu ebumnobi bụ mkpa udo dị n'obodo na ya bụ asọmpi isi obodo mba Belgium na ala anya bụ Naijiria dị na Abuja chịkọbara. Ebumnobi ya bụ oke mmemme bụ iji wee mee ka o doo onye ọbụla anya na udo dịka ahụghị ebule ma selie dike na ihe ọbụla a na-eme n'obodo, ma bụrụkwazịa mmemme nke hịọrọ ụzọ n'ụdị pụrụ iche. Ka Ekwi Ajide kọchapụrụ gị akụkọ a. Bụ etiti ụbọchị nke eji ihe eserese nakwa ihe mmepụta wee gosi udo na be onye na-anọchite anya Belgium na Abuja. Ya bụ asọmpi wekọtara ụmụ akwụkwọ karịrị 50 ndị nwere ọnatarachi dị iche iche, ndị jikwe n'ihe eserese na ihe ngosi wee gosipụta etu ha si eche maka udo na ịdịkọ n'otu. Ambassador Peter Lengnet kwenyere na udo na-esite n'aka ụmụaka were abịa. Dịka ndị mmadụ na-ekwukwa okwu na ya bụ mmemme, ha kwuru maka mkpa udo dị ma kọwakwa etu ụmụaka ahụ si wee were ihe eserese ha wee na-egosipụta udo na mba ụwa dị iche iche. A nọziri na mmechi ya bụ ọgbakọ wee nyegasịa onyinye nrite dị iche iche nyegara ndị ahụ sonyere na ya bụ asọmpi. Ndị ahụ na-emekwa ya na-elekwa anya na ụmụaka ga-esi na ihe eserese ha wee mepụtakwa ya n'omume n'obodo ha dị iche iche. Akụkọ anyị edo ihu na mba ofesi. Mba China ekwupụtago na ha agago nnọọ n'ihu wee kapịa ya ọnụ ya bụ ogbunigwe ọgbara ọhụrụ ha rụpụtara bụkwazi nke ha gbapụgoro. Ozi a na-enweta na-akọwa na ha zọpụrụ ụkwụ a taa ma bụrụkwazịa nke ha kọwapụtara na ha na-adị emebe kwa afọ ọbụla. Ụdịrị ogbunigwe a nke arụpụtara n'oge a bụkwa nke a na-akọwa na odochebeghị mba ụwa dịgasị iche iche anya, dịka mba China na-akọwa na mba Beijing ma nnọọ nke ọma maka ya bụ ogbunigwe ha jekọ iwepụta. Mba Japan wee na-ekwupụta na ha nwetakwuziri nnọọ ozi dịgasị iche iche, mana okwu gbasara ya bụ ogbunigwe ọhụrụ bụ nke ha anụghị maka ya ma ọlị. Ha kọwapụtakwuzi na gọọmenti na ụmụafọ mba Japan bụ nnọọ ndị nke etosiri nnọọ izi ozi tutu ya bụ ụbọchị agbara ogbunigwe a n'anwụ. N'okwu gbasara egwuregwu, asọmpi egbeburula nke egwuregwu Champions League nke afọ 2027 ka anyị na-enweta ozi na a ga-ebupụ ya site na mpaghara San Siro mba Milan n'ihi ọtụtụ ihe dịgasị iche iche a na-arụgasị n'ebe ahụ, bịazie dịka gasị na a ga-achịrị obi n'aka na enwere ike ama nrụsị ọrụ ndị a tutu ya bụ oke ụbọchị. Otu na-ahụ maka asọmpi egwuregwu a kọwapụtara na San Siro bụ nnọọ ndị nke anapụgoro ikikere maka ile ọbịa ya bụ nnukwute oke asọmpi. Na mmalite ọnwa a ka AC Milan na Inter Milan bụ ndị nke na-asọ mpi ha na ya bụ mba bụ San Siro jụrụ nnọọ ya bụ nzọpụ ụkwụ bụ ịchịgharị ọnọdụ na ya bụ ama egwuregwu nke ọ bụ mba nke Milan nwe. Na mmalite afọ a ka AC Milan nọ wee zụta nnọọ nnukwute obosara ala n'ụsọ ebe ahụ iji wee kwadobe mara ma enwere etu a ga-esi wee chigharịa ọnọdụ ahụ. N'afọ 2026 na-abịa abịa ka San Siro ga-ele ọbịa mmalite asọmpi egwuregwu nke a ga-achịkọba gị ahịa ụzọ na mpaghara ahụ na mba Milan. Gonyoma njem ọnụ n'ebe a ka anyị ga-apịachie n'aka ụwa anyị nke uhuchi taa, ma tupu nsị gị ka ọ dị, cheta na ị ga-enwe ike sonyere anyị n'akụkọ ụwa na ihe mmemme ndị ọzọ anyị na-eme na ABS site n'ebe ọ bụla ị nọ n'ụwa n'akara Facebook na Anambra Broadcasting Service. Sonyere anyị n'akara YouTube na ABS Television Ọka, sonyere anyị na Instagram na ABS Radio TV maọbụ na X na ABS Radio TV. Sonyekwere anyị na webụsaịtị na www.absradiotv.com. N'isiokwu n'aka wetara gị n'uhuruchi a, anyị mere ka ịmata na Anambra steeti gafe anọ n'oge teghị aka chigharịa ọnọdụ nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS. Ndị eji okwu ha agba izu wee na-eto aka na-achị steeti a maka mbọ ọ na-agba iji wee nye aka kwalite ọnọdụ agụmakwụkwọ ọkasị n'ebe o metere ịkụzi nka na ụzụ na steeti a. Ụmụaka ndị ala anya bụ Naijiria wee tinyekwu ọnụ na-akọwa mkpa udo dị ka ha sonyere na asọmpi nke mba Belgium isi obodo ha na ala anya bụ Naijiria chịkọbara. Anyị si na mba China mee ka ịmata na ha abagidego nne nwere ogbunigwe ha rụpụtara ọhụrụ. Chetakwa na aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo bịara maka ime ka ọnọdụ akụnụba steeti a kwudosie ike ma kwalite ezi njirimara ndị Igbo ka anya ya nkwado iji mezuo ebumnobi a. N'ebe a ka ọ bịara n'isi njedebe bụ akụkọ ụwa anyị n'uhuruchi a. Buchi Ilodigwe na-asị gị na echi ga-aka mma. Ka ọ dị.